Olee ihe ụfọdụ ị nwere ike ime n'ebe a na-emeta ndị enyi n'ịntanetị? Ị nwere ike ịnọ ebe ahụ meta ọtụtụ ndị enyi, ole ọbụla ị chọrọ. Ị nwere ike izigara ha foto gị, kọrọ ha ihe ndị na-atọ ọchị, dere ha ihe ọbụla dị gị n'obi, ihe ọbụla ọ sọrọ ya bụrụ. Ị nwekwara ike ịhụ ihe ndị enyi gị tinyere. Ime ihe ndị a niile anaghị ara ahụ, ọkwanụ ya bụ ebe nsogbu dị. Mgbe ụfọdụ, ị gaghị ama mgbe iji mee ihe ị na-ekwesịghị ime. O nwere ike ịdị gị ka o nweghị nsogbu ọbụla dị n'ịga n'ebe a na-emeta ndị enyi n'ịntanetị. Ma ịbanye, kpachara anya, o nwere ike ịkpatara gị nsogbu. Ọ bụrụ na mpa gị na mma gị ekwere ka ị na-aga n'ebe a na-emeta ndị enyi n'ịntanetị, ị kwesịrị ịkpachara anya. Lee ihe ndị ị ga-eburu n'obi. Etinyela ihe ị ma na ị gaghị achọ ka ọ gbaa na TV maọbụ n'akwụkwọ akụkọ. Dịka ihe atụ, akara ekwentị gị, adreesị ebe i bi maọbụ aha ụlọ akwụkwọ ị na-aga. Agwala ndị mmadụ mgbe ị na-agaghị anọ n'ụlọ maọbụ mgbe ị ga-eme njem. Ị nwere ike iche na ịgwa ha enweghị ihe o mere, ma ndị ohi nwere ike iji ya mata mgbe ha ga-abịa zuo gị ohi. Ha nwekwara ike iji aha gị mee ihe ọjọọ. Ihe ọzọ bụ otu ndị mmadụ ga-esi na-ele gị anya. Foto ndị ị na-etinye na ihe ndị ị na-ede na-egosi ụdị onye ị bụ. Ọ bụrụ na ị tinyere ihe ndị na-adịghị mma, jụọ onwe gị sị, otu a ka m chọrọ ka ndị mmadụ si na-ele m anya, ma ugbu a ma n'ọdịnihu. Dịka ihe atụ, ma m chọwa ọrụ. N'ilu isi 22 amaokwu mbụ, Baịbụl kwuru na ezi aha dị mma karịa ọlaọcha na ọlaedo. A sịkwala ka itinye ihe na-adịghị mma, emechaa ga-ewepụ ya. Itinye ihe n'ebe a na-emeta ndị enyi n'ịntanetị dị ka ide ihe a na-agaghị ehichala ehicha. Ị hụla na ị kwesịrị ịkpachara anya maka ụdị ihe ị na-etinye. Ugbu a, olekwanụ maka ndị ị na-etinyere ya? Olee ụdị ndị ị na-emeta enyi? E nwere ndị nwere ọtụtụ ndị enyi, nwekwa ndị nke ha bụ agụta agụta. Ị nwere ike iche na ọ dị mma inwe ọtụtụ ndị enyi, ma ọ bụghị otu ahụ ka ọ dị. Inwe ọtụtụ ndị enyi nwere ike ịkpatara gị nsogbu. Cheta na ihe ọbụla i tinyere ndị enyi gị, ndị enyi nke ha nwere ike ịhụ ya. Ndị enyi nke ndị enyi ha nwekwara ike ịhụ ya. Ị nwekwara ike ị na-ahụ ihe ndị na-amaghị ndị ha bụ tinyere. Ndị ahụ nwere ike ịbụ ndị na-akpa agwa ọjọọ, na ndị ihe ha kweere dị iche na ihe ikweere. Ha nwere ike ị na-eji okwu rụrụ arụ ede ihe, ma ọ bụ na-ekwu gbasara ihe ndị ịma na ha dị njọ. Ndị a abụghị ụdị ndị ị ga-achọ ka gị na ha na-akpa, ọsọgodo ya bụrụ n'ịntanetị. O nwekwara ihe ọzọ. Abụ Ọma nke 26 amaokwu 4 dọrọ anyị aka na ntị gbasara ndị na-ezochi ihe ha bụ. Ụdị ndị a anaghị ekwe ka amata ndị ha bụ. Ị nwere ike iche na ha bụ ndị ezigbo mmadụ, ma ha nwere ike ịbụ ndị ọjọọ. Ihe a gosiri na ị kwesịrị ịkpachara anya maka ụdị ndị ị na-emeta enyi. Ndị kacha mma imeta enyi n'ịntanetị bụ ndị gị na ha ma ihu na ihu. O nwekwara ihe ọzọ ị kwesịrị ichebara echiche. Ọ bụ oge gị. Ile ihe ndị enyi gị tinyere n'ịntanetị nwere ike ị na-ewekọrọ oge gị niile. Ị kwesịrị ikpebi otu oge iji ele ya ga-aha. Ịga n'ịntanetị ekwesịghị na-ewekọrọ oge ị ga-eji na-eme ihe ndị ọzọ ka mkpa. Imeta ndị enyi n'ịntanetị na iso ha na-akparịta ụka na-atọ ụtọ, ma mmadụ zere nsogbu ndị dị na ya. Mgbe ọzọ ị ga-aga n'ebe a na-emeta ndị enyi n'ịntanetị, kpachara anya. Olee otu esi amata ezigbo enyi? Ọ bụ onye ga-enyere gị aka ị na-akpa agwa ọma, onye na-akpa gị nso mgbe niile, ọbụnadị mgbe ihe na-esiri gị ike. Ilu isi 18 amaokwu 24 gosiri na ụdị enyi a karịrị nwanne. Ihe ndị a ka eji ama ezigbo enyi. Ọ na-esi ike inweta ụdị enyi a. Ọ bụrụkwa na ị chọrọ ka ihe gị na-amasị onye ọbụla, ị nwere ike imeta ndị ọjọọ enyi. Olee otu ị ga-esi amata ezigbo enyi? Echeghị m ihe dị n'ime akwụkwọ. Ị ga-ebu ụzọ gụọ ya. Chọọ enyi ị ga-atụkwasịli obi, enyi ga-agbaghara ma ị mejọọ ya, onye na-agaghị na-akụkọrọ gị mmejọ.
mara na otu ezigbo enyi ka mma karịa imerime ndị enyi adịgboroja. Ịchọwa ezigbo ndị enyi, achọla naanị na ndị ọgbọ gị. Ị nwere ike ịchọta ihe ebe ị na-atụghị anya ya, n'ihi ya legharịa anya chọọ ọtụtụ ebe. Achọla naanị ndị dị ka gị. Ezigbo ndị enyi gị nwere ike ịbụ ndị ma otu esi eme ihe ụfọdụ ị na-amaghị eme. Ha nwere ike ịbụ ndị agadi ma ọ bụdị ụmụaka. Gị na ha nwere ike unu agaghị esi otu ebe. Achọla imeta naanị ndị bụ ndị ọgbọ gị enyi, mana echefula na ndị ị kwesịrị imeta enyi bụ ndị na-akpa agwa ọma. Ọ dịtụla mgbe enyi gị ghọgburu gị, ma ọ bụ jiri gị gbaa asịrị, ma ọ bụkwanụ kọtọsị aha gị? Ụdị onye a ekwesịghị ịbụ enyi gị. Kpachara anya maka ndị enyi ọjọọ. Ihe bụ mkpa ha bụ ihe ha ga-erite n'aka gị. Ha ga-akọtọ gị n'ihi otu i si ekwu okwu, otu ị dị, ma ọ bụ dị n'ihi ihe ndị i kwenyere. Ezigbo ndị enyi adịghị otu ahụ. Ha anaghị akatọ ihe niile i mere. Ọ bịa mere ị kwesịrị iji mete ndị maara ihe enyi. Ọ bụghị naanị ndị ma akwụkwọ, kama ndị nwere ọgụgụ isi. Ha kwesịrị ịbụ ndị na-akata obi ajụ ihe ha ma na ọ bụ ihe ọjọọ. Ilu isi 27 amaokwu 17 sịrị na ezigbo ndị enyi na-amụta ihe n'aka ibe ha. Otu ahụ igwe na-amụchi igwe. Ha ga-eme dị ka ị na-akpakwa agwa ọma. Olee otu ị ga-esi meta ụdị enyi ya? Ị kwesịghị ichere mgbe niile ka ndị ọzọ bịa meta gị enyi. Ị kwesịrị ịgachi ezigbo ndị enyi. Ihe mbụ ị ga-eme bụ ibidogode kpanyewara ha ụka. N'eziokwu, gị na ndị enyi gị kwesịrị ị na-akparịta ụka. Mana unu na-akparịta ụka, ị kwesịghị na-ekwu naanị gbasara onwe gị, na-ajụ ha ajụjụ, na-egekwa ha ntị ọfụma. Ị manụ na ihe kacha mma ị ga-emere enyi gị ma gị na ya kparịtawa ụka bụ ige ya ntị. Inweta ndị enyi, e nwere ihe ọzọ dị mkpa ị ga-eme. Ime ihe ọ bụ, ị ga na-agbasi mbọ ike ka gị na ha nọgide bụrụ enyi. Gị nwa bụrụ ezigbo enyi, onye na-anaghị ebu iwe n'obi. Dịrị njikere inyere ndị enyi gị aka ma mgbe ha nwere nsogbu. Ị na-eme otu a, gị na ha ga-anọgide bụrụ enyi. Ndị Filipaị 2 amaokwu 4 gosiri na ị kwesịghị na-eche naanị gbasara onwe gị. Ị kwesịrị na-echekwa gbasara ndị ọzọ. Otu mmadụ si egosi na ya bụ ezigbo enyi bụ ị na-emere ndị ọzọ ihe ọma. Ị manụ na e nwere ọtụtụ ndị gị na ha ga-ahụ na ndụ, mana ọ bụ gị nwa ka ọ dịrị ịhọrọ ndị ga-abụ ndị enyi gị. N'ihi ya, lezie anya. Họrọ ezigbo. Olee ihe mmadụ nwere ike iji maka ya chọwa gị okwu? O nwere ike ịbụ maka na ị toro ogologo ma ọ bụ na ị dị mkpụmkpụ. O nwekwara ike ịbụ n'ihi ụcha akpụkpọ ahụ gị, otu ihe, obodo isi, otu isi ekwu okwu, ezinụlọ isi, ndị bụ enyi gị, ma ọ bụkwa n'okpukpe gị. O nwekwara ike ịbụ ihe ọbụla mere ka ị gbapụ iche. Ihe ọbụla ọ sọrọ ya bụrụ, o sighị gị n'aka. O nweghị ụbọchị a na-anaghị achọ ụmụaka okwu n'ebe niile n'ụwa. Ụzọ ụfọdụ enwere ike isi chọọ gị okwu bụ ịkwa gị aka, izu gị ohi, ma ọ bụ imebisi ihe gị. O nwekwara ike ịbụ iji gị eme ihe ọchị na ịkọ gị ọnụ, ma ọ bụkwa na ị na-akpapụ gị iche, iji gị agba asịrị n'ịntanetị ma ọ bụ n'ozi ekwentị. Obi anaghị adị onye a na-achọ okwu mma, ọ na-ewute ya. O nwere ike ịpụta onye ahụ n'ahụ, ma ihe ya na onye ahụ na-alụ n'ime ka dị njọ, dịka ụjọ, oke echiche na obi ọjọọ. Ụjọ nwere ike ị na-atụ gị ịga ebe ụfọdụ. Obi ọjọọ nwere ike ime ka agwa gị gbanwee. O nwere ike ime ka ị kwụsị ime ihe ndị na-amasịbu gị. Oke echiche nwere ike ịkpatara gị ọrịa. O nwere ike ime ka afọ rawa gị ahụ, ụra apụọkwa gị n'anya. Ma o nwere ihe ị nwere ike ime. Mba, ọ bụghị ịga lụsowe onye na-achọ gị okwu ọgụ.
Ndị Rom 12 amaokwu 17 sịrị, ejila ihe ọjọọ akwụ onye ọbụla ụgwọ ihe ọjọọ. Lee ihe ị nwere ike ime, kwadebe akwadebe. Kpebie ihe ị ga-agwa onye chọrọ ịchọ gị okwu. Atụla ụjọ. Ị nwere ike ime ihe na-atọ ọchị iji mee ka obi onye ahụ dajụọ. Chọpụta ụzọ dị iche iche ị nwere ike isi gbaghara nsogbu ọsọ. Ilu isi 22 amaokwu 3 kwuru sị, onye maara ihe bụ onye hụrụ ọdachi gazuo. Agala ebe ndị ọchọ okwu na-anọkarị. Ịgagodi n'amaghị ama, ha chọwa gị okwu, si ebe ahụ pụọ. Ịgawa akwụkwọ, naanị gị esola. Gị na enyi gị soro. Dee aha gị n'ihe gị niile. Ejila ego ma ọ bụ ihe ndị dara oke ọnụ aga akwụkwọ. Achọọ gị okwu, gwa ya onye toro eto. Mee ka amata ihe ha na-eme gị. Ị nwere ike ịgwa ya ndị mụrụ gị, ndị nkụzi unu, ma ọ bụ onye ọzọ toro eto. O nwere ike ịdị gị ka iji ha agba asịrị. Ma nke bụ eziokwu bụ na ị kwesịghị ịgbachi nkịtị. Ọ naghị adịcha mfe, ma ọ ga-abara gị uru. Ị ga-emerili onye na-achọ gị okwu na-emetụghị ya aka. Ọtụtụ ndị chere na ọ bụ ịṅụ mmanya bụ ikpori ndụ, ma Baịbụl kwuru n'ilu isi 23 amaokwu 32 na mmanya na-aba n'anya na-ata dịka agwọ. Enwere iwu etiri maka ịṅụ mmanya na-aba n'anya n'ebe ibi? Ọ pụtara na enwere ike iri gị iwu, manye gị ịrụ ọrụ, napụ gị ikike ịnya ụgbọala, ma ọ bụkwa na atụọ gị mkpọrọ. Ọ bụrụgodị na o nweghị nke ọ bụla n'ime ihe ndị a mere gị, mmanya na-aba n'anya nwere ike ime gị eme ihe ị na-ekwesịghị ime. Mmanya na-egbu gị, ị nwere ike ikwu ma ọ bụ mee ihe ị ga-emecha kwara mmakwara. Ọ bụrụkwanụ na ị nọ n'ebe a na-eme oriri, ga-achọpụta na mmanya ụfọdụ na-aṅụ achọwala ịkpatara ha nsogbu. Gịnị ka ị ga-eme? Baịbụl sịrị na onye maara ihe hụ ka nsogbu na-abịa, ya ezere ya. Chee echiche ihe nwere ike ime ma ị ka nọ n'ebe ahụ. Olee otu ị ga-esi pụọ tupu nsogbu adapụta, a ghara ịchị gị ọchị? Lee ihe ị nwere ike ime. Gị na ndị mụrụ gị mee ndokwa ka ị kpọọ ha ma ọ bụ zigara ha ozi ma echeela n'oge. Gịnịkwanụ ka ị ga-eme ma ọ bụrụ na e nwee onye na-enye gị nsogbu ka ị ṅụọ mmanya na-aba n'anya? Na ndị Rom 6 amaokwu 16, Baịbụl gosiri na ịhapụ ndị ọzọ ha na-ekpebiri gị ihe ị ga-eme, ịghọọla ohu ha. Ị nwere ike menwe ihe ndị ọgbọ gị na-eme ma hapụ ha ha na-atụrụ gị ụka, ma ọ bụ ga-ejiri obi ike kwuo hoo ha asị, mba, imeela, ma ọ bụ iwe wela gị, anaghị m aṅụ. Gịnịkwanụ ma ị chọpụta na onye bụ gị na ndị enyi gị kpapụ aṅụrọọla anya? Baịbụl kwuru na ihe agaghị agaziri onye ya na ndị nzuzu na-emekọ ihe. Olee ihe nwere ike ime ma ị hapụ onye ahụ ka o buru unu laa? Olee otu ọzọ ị nwekwara ike isi laa? Megodi ihe a, ekwela ka onye ama na-eme ọṅụcha mmanya ya kwọwa ụgbọala buru gị. Na-ahazi otu ọzọ ị ga-esi ala adịghị ama ama. Cheta, ị gaghị aṅụrịrị mmanya tupu ya bụrụ na ị kporiri ndụ. Gị na ndị chere na ị ga-aṅụrịrị mmanya akpakwala. Chee gbasara nsogbu mmanya nwere ike ịkpatara gị. Ọtụtụ ụmụ akwụkwọ na-eji ekwentị eme ihe omume asị ha mee n'ụlọ. Ejikwa ya eme nchọnchọ, jiri ya kparịta ụka n'ịntanetị, jiri ya na-egere egwu ma ọ bụkwa na-eme ihe ndị ọzọ. Ma ọ bụrụ na ị kpachaghị anya, ekwentị gị nweziri ike ịghọ ọga gị. Ike ụwa nwedịrị ike ịgwụ gị ma ọ bụrụ na ị jighị ekwentị gị. E nwekwara ike ime ka a chụọ gị n'ọrụ, mee ka gị na ndị enyi gị see, ma ọ bụkwa na mee nke ka njọ. Ịpịghara ekwentị o riela gị ahụ? Baịbụl gwara anyị ka anyị chọpụta ihe ndị ka mkpa. Jụọ onwe gị ajụjụ ndị a: ahụ ọ na-agbakasị m ma ọ bụrụ na ejighị m ekwentị m?
na-eji oge karịrị oge m bụ n'obi apị ekwentị. Ịgụ ozi ndị ezitere m n'ekwentị ọ na-eme ka m ghara ihi ụra? Ịpị ekwentị ọ na-eme ka m na-eleghara ndị ezinụlọ m anya? Gịnị ka ha ga-aza ma jụọ ha? Ọ bụrụ na ị zara n'ụfọdụ ajụjụ ndị a ma ọ bụ na ha niile, obi ajụla gị njọ. Ihe emebibeghị, o nwere ihe ị ka ga-emeli. Dịka ihe atụ, kwuo oge ị ga-akwụsị ịpị ekwentị gị, kwụsịkwa ma ruo mgbe ahụ. Ị na-anya ụgbọala, dowe ekwentị gị ebe aka gị na-agaghị eru ya. Tụọrọ ndị ezinụlọ unu aro ka unu dokọta ekwentị unu ọnụ ma unu riwe nri. Onye bụ ụzọ were nke ya ga-asa efere eji rie nri. Wepụta otu mgbede ị ga na-ahapụ ekwentị gị ka o zuo ike. Edosala ekwentị gị n'ebe ị na-ana ehi ụra ka ị nwee ike ihi ụra nke ọma. Baịbụl kwuru na abụọ dị mma karịa otu. Gwa otu onye ezinụlọ unu ma ọ bụ ezigbo enyi gị ka o nyere gị aka ịgbanwe. Baịbụl gwara anyị na ndị Kọrentị nke mbụ 9:25 ka anyị na-enwe njide onwe onye n'ihe niile. N'ihi ya, cheta na n'agbanyeghị na anyị bi n'ụwa nka na ụzụ, ị kwesịghị ikwe ka ọ na-achị gị. Na-ahapụta ekwentị gị, ị ga na-enwe obi ụtọ. Ọ dị gị ka ihe ị na-achọ irule gị aka na ịchọtala onye ọ ga-abụ gị na ya. Ugbu a, ịhụnanya na-egbuzi gị ka mmanya. Ọ na ezigbo ịhụnanya? Olee otu ị ga-esi amata ma ọ bụ ezigbo ịhụnanya? Ị ga-ebugodo ụzọ mata ihe dị iche na mmasị nkịtị na ịhụnanya iberibe nakwa ezigbo ịhụnanya. Ihe mere ihe ya ji masị gị bụ ihe anya gị hụrụ, ya bụ otu onye ahụ dị na otu o si akpa agwa. Ma nke bụ eziokwu bụ na ụda akị ilu abụghị ụtọ ya. Gịnịzi bụ ịhụnanya iberibe? Ịhụnanya iberibe bụ ịnwụrụ mmadụ n'ihi ihe anya gị hụrụ, na otu obi dị gị ozugbo ị hụrụ onye ahụ, ma obi gị nwere ike ịgbanwe. Gbanwee ngwa ngwa. Ịhụnanya iberibe nwere ike ịdị ka ezigbo ịhụnanya, ma ebe ihe mere ji anwụrụ ya bụ otu obi dị gị n'oge ahụ. O nwere ike ịnyụ ka ọkụ. Olee ezi otu ị ga-esi ama ma ọ bụ ezigbo ịhụnanya nke na-agaghị anyụ ka ọkụ? Ọ ga-abụ ezigbo ịhụnanya ma unu na-enyere ibe unu aka, na-arụsi ọrụ ike ma jiri ofufe Chineke kpọrọ ihe. Ndị Kọrentị nke mbụ 10:5 kwuru na ezigbo ịhụnanya anaghị achọ ọdịmma nke ya. Dịka ihe atụ, nwokorobịa ahụ ị na-anwụrụ, olee ihe ọ na-eji ego ya eme? Ọ naanị mgbe ọ ṅụrụ mmanya ka obi na-adị ya mma? Olee ihe ndị ọ chọrọ iji ndụ ya eme? Ọ na-agbalị ka o mee ihe ndị ahụ, ka ọ bụ ekwu emeghị eme? Keekwanụ maka nwaada ahụ na-echu gị ụra. Olee ndị bụ ndị enyi ya? Olee otu o si akpaso ha agwa? Olee otu o si emeso ndị ezinụlọ ha? Ọ ka nwere ọtụtụ ihe ị kwesịrị ịmata gbasara ya. Ọ ga-ewe gị oge. N'ihi ya, tupu gị ekwe ka o rie gị obi, cheta na mmasị nkịtị na-abụkarị n'ihi ihe anya gị hụrụ. Ịhụnanya iberibe abụrụ n'ihi otu obi dị gị mgbe ahụ. Ma ọ bụ ịmata mmadụ nke ọma ga-eme ka ị jiri obi gị niile hụ ya n'anya. Ma ị bụ nwa akwụkwọ ma ọ na-eboghị, ihe ụfọdụ nwere ike ị na-enye gị nsogbu. Ọ bụrụ naanị ihe unu na-amụ na ime ihe onye nkụzi unu nyere unu mee n'ụlọ, ụmụaka ibe gị nwekwara ike ị na-enye gị nsogbu, ka gị na ha kwa iko, ka ị ghọọ aghụghọ ule, ka ị ṅụọ siga ma ọ bụ ọgwụ ọjọọ. Ịma na ihe ha na-asị gị mee adịghị mma, ma o nwere ike ịdị gị ka o nwere ihe ga-efunahụ gị ma ime ya. Ọ bụrụ naanị gị ka ọ na-adị otu ahụ. Kemgbe ụwa, a na-enye ndị na-eto eto nsogbu ka ha mee ihe ọjọọ, ma ị nwere ike ikpebi na ị gaghị eme ihe ọjọọ. O nwere ndụmọdụ dị n'Ọpụpụ 23:2, ebe ahụ si anyị esola igwe mmadụ. Ya bụ, anyị emela ihe naanị maka na ndị ọzọ na-eme ya.
jiri aka gị na-ekpebi ihe ị ga-eme. Gịnị ga-enyere gị aka iji ime ihe ọjọọ ndị ọgbọ gị na-agwa gị mee? Lee ihe anọ ga-enyere gị aka. Nke mbụ, na-eleru anya ka ị nwee ike ịmata ihe ọ bụla nwere ike ime ka ime omume rụrụ arụ. Ịhụ na nsogbu na-abịa, gbara ya ọsọ. Mee ihe ọ bụla ị nwere ike ime iji zere nsogbu ahụ. Nke abụọ, tupu ime ihe ọ bụla, kwụsị chee echiche. Chee gbasara nsogbu ndị ọ ga-akpatara gị. Ilu isi 14 amaokwu nke 15 sịrị na ndị maara ihe na-echebara nzọụkwụ ha echiche. N'ihi ya, emela ihe naanị maka na ndị ọzọ si gị mee ya. O nwere ike ịra gị ahụ ma ọ bụrụ na ị na-achọ ka gị na ha dịrị na mma. Ma mgbe ahụ ka ị kwesịrị iche echiche. Jụọ onwe gị sị, olee otu obi ga-adị mma mee ihe ha chọrọ? Gịnị nwere ike imecha mee? Olee otu obi ga-adị ndị mụrụ m, ụmụnne m na ndị ma m? Nke atọ, buru ụzọ kpebie ihe ị ga-eme. Ilu isi 24 amaokwu nke 5 si na onye nwere ihe ọmụma na-enwekwa ike. Ịghọta ihe mere ihe ndị ha na-asị gị mee ji dị njọ. Ọ ga-eme ka ị nwee ike ịkata obi sị na ị gaghị eme ha. Nke anọ, mee ihe ị kwesịrị ime. Mba, ọ bụghị kpọkọta ndị ọgbọ gị dụwa ha ọdụ. Ihe ị ga-eme bụ ịsị ha mba, ọnụ siekwa gị ike. Ha nwere ike isi otu ahụ kwụsị inye gị nsogbu. Mgbe ọ bụla ị mere ihe ma na ọ dị mma, obi ga-esikwu gị ike. Ọ ga-emekwa ka ọ na-adịkwuru gị mfe ị na-ajụ ime ihe na-adịghị mma. Akparịla ha, ma ị nwere ike ịgwa ha ihe mere ị chọghị ime ihe ha si gị mee. Mana ha nọgide na-enye gị nsogbu, cheta na ime ihe ha kwuru ijizi ka oche baba na-akwagharị akwagharị. Ị gaghị agbanahụle nsogbu ndị ọgbọ gị na-enye gị, ma ị nwere ike ikpebi na ị gaghị ekwe ka ha rafuo gị. Echefula na ị kwesịrị ị na-eleru anya. Cheta nsogbu ndị ị nwere ike ịba na ya. Buru ụzọ kpebie ihe ị ga-eme. Mee ihe ị kwesịrị ime. Ụjọ nwere ike ịtụ gị mgbe ụfọdụ ịjụ ime ihe ndị ọgbọ gị kwuru. Ma ịkata obi jụ, ọ ga-egosi na ebughị oche baba a na-akwagharị akwagharị. Imega ahụ nwere ike ime ka ahụ gbasie gị ike. Baịbụl kwudiri na Timoti nke mbụ 4 amaokwu 8 na ọzụzụ nke ahụ bara uru. O nwekwara ike ime ka ịmụta otu gị na ndị ọzọ ga-esi na-emekọrịta ihe ma na-ekwurịta okwu na ihe ndị ọzọ. Ma ụdị mmega ahụ ị na-eme, otu ị si eme ya, na ugboro ole ị na-eme ya, nwekwara ike ịkpatara gị nsogbu. Chebara ụdị mmega ahụ ị na-eme echiche. Abụ ọma nke 11 amaokwu 5 sịrị na Chineke kpọrọ onye ọbụla nke hụrụ ime ihe ike n'anya asị. A na-emekwa ihe ike na mmega ahụ ụfọdụ. N'ihi ya, jụọ onwe gị sị, ọ dị mma ị na-ele ebe a na-akụ ndị ọzọ ọkpọ iji mee onwe m obi ụtọ? Chebakwara otu isi emega ahụ echiche. Ndị Filipaị 2 amaokwu 3 sịrị, ghara ime ihe ọbụla n'ihi esemokwu ma ọ bụ n'ihi ịbụ ndị onwe ha na-ebu isi, kama na ịdị nwayọọ n'obi na-ewere na ndị ọzọ ka unu. Eziokwu na ọ fọrọ obere ka ọ bụrụ na ịsọmpi dị n'egwuregwu niile, ma mmadụ ị na-agba mbọ ka o merie, ihe ọ sọkwara ya bụrụ ga-eme ka ọ ghara ịtọ ụtọ. Ihe ọzọkwa bụ na ilu isi 16 amaokwu 18 sịrị na nganga na-abịa tupu nkụpịa. N'ihi ya, jụọ onwe gị sị, ndị ọ na-atọ m ụtọ iso emega ahụ, ha bụ ndị ha na ndị ọzọ na-asọkarị mpi na ndị onwe ha na-ebu isi? Gịnị mere m ga-eji chọọ ị na-eme ka ha? N'ikpeazụ, chebara ugboro ole ị na-emega ahụ ma ọ bụ na-ekiri ya echiche. Ndị Filipaị 1 amaokwu 10 sịrị, chọpụta ihe ndị ka mkpa. Ihe a bụ ezigbo ndụmọdụ, n'ihi na iji oge buru ibu na-emega ahụ dị ka itibọ nnu na nri gị. Ọ bụrụ na i jiri oge buru ibu na-emega ahụ ma ọ bụ na-ekiri ndị na-emega ahụ,
ọ ga-akpa ihe ndị ọzọ aka ọjọọ. Ụfọdụ n'ime ha bụ oge gị na ndị ezinụlọ gị ji anọrị, oge ị ga-eji gụọ akwụkwọ na oge iji efe Chineke. Na nchịkọta, imega ahụ ekwesịghị ịbụ ihe kacha mkpa na ndụ gị. Kama, were ya ka uru ị ga-erite ma ị buru ụzọ mechaa ihe ndị dịrị gị. Ime otu ahụ, mmega ahụ ga-abara gị uru, ga-agbakwara nsogbu ndị ya na-eso ọsọ. Ihe ga-anụ mere n'abalị ikpeazụ Jizọs na ndị na-eso ụzọ ya nọrọ. Unu onwe unu rapara m n'ahụ n'ọnwụnwa m dị iche iche. N'oge na-adịghị anya, a ga-anwụchi Jizọs. Ihe na-agakwa isiri ndị ozi ya ezigbo ike. Unu niile ga-asọ ngọngọ n'ihi m n'abalị a. N'ihi na e dere sị, m ga-egbu onye ọzụzụ atụrụ, igwe atụrụ ya ga-agbasasịkwa. Ndị ozi Jizọs ga-ahapụ Jizọs gbaa ọsọ, ma Pita sịrị, ọ bụrụgodị na ndị ọzọ niile ahapụ gị gbaa ọsọ, m gaghị ahapụ gị gbaa ọsọ. Kelechi iji ya, Pita chere na ya siri ezigbo ike, na ya emekataghị mee ihe ga-ewute Jehova. Pita, m na-agwa gị na tupu oke ọkpa akwa n'abalị a, ị ga-agọnahụ m ugboro 3. Kukuruku! Ọwụ ya. Ọ kikirikiu! Ọ bụghị otu o si akwa. Ụmụaka o zuola nụ. Ihe dị mkpa wụ otu oke ọkpa si akwa. Emekataghị m mee ihe ga-ewute Jehova. Ma mụ akwa. Anyị ma na ụnụ agaghị achọ ime ihe ga-ewute Jehova. Ma Jizọs ma na Pita ga-atụ ụjọ. Ịma na ụjọ tụwa mmadụ. Ewo, oge aga adịla. Ngwanụ, buru na akpa unu gawa. Lezie n'anya. Anyị hụrụ unu n'anya ka ọ dị mgbe unu lọtara. Lezie n'anya. Mpa ka ọ dị. Alọla m. Unu nọkwa ya e? Enwekwara onye nọ n'ụlọ a? O nwere nsogbu n'ụlọ akwụkwọ taa. Nna, ọ gịnị mere? Kelechi, ahụ ọ dịkwa gị? Ọ bụrụkwa nna Jehova achọzighị ka mụ na ya bụrụ enyi. Jehova chọrọ ka gị na ya bụrụ enyi. Ma ọ bụrụ na o nwere ihe ọjọọ i mere, ọ chọrọ ka ị kọrọ anyị ya. Ọ dị mma. Taa, mgbe m pụtara n'ezi n'ebe anyị na-egwu egwu n'ụlọ akwụkwọ anyị, Hey, Kelechi. Oh, oge. M chọrọ. Werewo ya. Chere, m chere na asịrị ya arala ya. Asị gị raa ka asị gị arala. O nweghị mgbe m chọrọ ịra ya. Mana m chere na Baịbụl sịrị na ekwesịghị ịra ya. Baịbụl sịrị na. Gwa anyị, gịnị ka o kwuru? Amachaghị m. Mana o nwere ụbọchị ị bịara n'ụlọ anyị gwa m gbasara Baịbụl. I chefuola. O nwere ike ọ bụ m. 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 O nwere ike ọ
Bịa, ọ gị, ma ụjọ na-atụ gị. Nke m kedu? Agaghị m ekwuli gbasara ya ugbu a. Enwere ike ịkpọ m ma emechaa. Taa adịghịrị gị mma n'eziokwu. Ị chetara mgbe Pita gwara Jizọs na ya emekataghị hapụ ya gbaa ọsọ? Mgbe e mechara n'ụbọchị ahụ, a nwụchiri Jizọs. Gasi ike. Pita hụrụ Jizọs n'anya, ọ chọkwara inyere ya aka. Ma ime ihe dị mma anaghị adị mfe mgbe niile. Gị na Jizọs onye Galili na-anọ? Ama m ihe ị na-ekwu. Chere, onye a otu n'ime ha. Ama m nwoke ahụ. Nwoke m, ị na-eso ụzọ Jizọs. Ahụrụ m gị na ya n'ogige ahụ, ọ wasị. Ana m aṅụ iyi, amaghị m nwoke ahụ. Pita maara ihe dị mma o kwesịrị ime, ma ọ tụrụ ụjọ mee ihe na-adịghị mma. Ọ ihe mere m n'ụlọ akwụkwọ. Ọ ya, Pita achọtụdịghị ime ụdị mmehie ahụ ọzọ. Ọ nọ na-eche ma Jizọs na Jehova ha ka ga-abụ ndị enyi ya. Mgbe Jizọs bilitechara n'ọnwụ, ọ gara hụ Pita. Simon nwa Jọn, ị hụrụ m n'anya? Ee, onye nwanyị, ị ma na m hụrụ gị n'anya. Jizọs gbaghara Pita. Jehova gbaghakwara Pita, ma Pita gwara Jizọs okwu. Ọ bụrụ na ime ihe wutere Jehova, olee ihe ị chere ị kwesịrị ime? Ọ wụ ikpe ekpere. Ọ ya, ị kwesịrị ikpe ekpere rịọ Jehova ka ọ gbaghara gị. Jizọs nyekwuru Pita ọrụ, si otu ahụ gosi ya na ya agbagharala ya. Na-azụ ụmụ atụrụ m. Olee ihe ị chere mere na Pita akwụsịghị ife Jehova mgbe ahụ o mechọrọ? Ọ maka na Jehova na-agbaghara mmehie. Bịanụ.
papa, olee otu m ga-esi akọwa ihe mere na anyị anaghị echeta ụbọchị ọmụmụ? Ị nwere ike inyere m aka? Ee, nwa m. Kelechi, gịnị mere na ị n'ezi na-egwu egwu? Papa sị m apụtakwala ezi. O, asịkwa m. Ị ma na papa gị hụrụ gị n'anya, ọ bụrụgodị na ọ dọọ gị aka na ntị. Ehe, ọkwa ị chetara mgbe ahụ anyị kụrụ osisi ahụ? Ya eto ngwa ngwa ma ya emechaa daa. Gịnị ka papa gị mere? O kere ya ihe. Ọ ya. Ihe ahụ o kere ya, o gburu osisi ahụ? Mba, o mere ya akwụrụ ọtọ. Ọ ya. Jehova na papa gị na-agbazi gị mgbe ụfọdụ otu ahụ esi gbazie osisi ahụ. Ị chetara ihe Baịbụl kwuru? Onye Jehova hụrụ n'anya. Onye Jehova hụrụ n'anya ka ọ na-adọ aka na ntị. O Kelechi. Papa hụrụ gị n'anya. Ama m na ọ maka ịhụ m n'anya ka iji adọ m aka na ntị. Ee, Kelechi, ahụrụ m gị n'anya. Ọ maka ọ chara chara. Ọ dị ka ọ dị unu abụọ mma. Unu nwere ike iji ya na-egwu egwuregwu. Ma unu ga na-ejikwa ya eme ihe ndị dị mkpa. Ma tupu anyị enye unu onyinye a, o nwere iwu ụfọdụ anyị ga-enye unu. Iwu kwa. Ee, ụmụ m, ọ maka na ọ gaghị adị mma ma unu jiri ya mefee ihe oke. Ọ pụtara gịnị? Otu nwoke maara ihe sịrị, enwere oge akara aka maka ihe ọ bụla. Ma ọ bụrụ na anya atọ gị n'ekwentị, ị gaghị ama mgbe oge ga-eji aga. Ma ọ bụkwa na ị gaghị ahụ ọmarịcha ihe ndị na-eme n'ebe ị nọ. Mụ na mama unu ga-agwa unu otu oge unu ga-eji na-apị ya ga-aha. Ọkwa mgbe anyị nọ ya ka unu ga na-apị ya. Afọla nkeji ise, Kelechi. Mma. Cheta, onye nyere anyị oge bụ Jehova. Anyị kwesịrị iji eme ihe otu kacha mma, ọ bụghị ya? Ọ ya. Chịtụ na ọchị. Ha nwere ike ime iji nye ụmụnne anyị hụrụ n'anya n'ebe ndị e nwere ọdachi a ihe ndị na-akpa ha. Anyị hụrụ unu n'anya nke ukwuu. Imeela kirie ihe omume a. O nweghị ihe m ga-emeli. Ma mụnwa. Amatala m ihe m ga-eme.
Ọ gịnị nne? Nwere ike inye ụmụnna ajọ ifufe mebiri ihe ha ego a. Ọ ga-adịkwa mma. Anyị ga-etinye ya n'igbe onyinye na Sọnde. M ji echekwa ego tọgbọ chako. Echeghị m na m ga-enyeli aka. O nwere ọtụtụ ihe ị nwere ike ime iji nye aka. Nke mbụ bụ ị na-echekwa ego maka mgbe ọzọ. Nke abụọ abụrụ ị na-etinye ha n'ekpere na ị na-eche gbasara ha. Unu mara na Jizọs nyere ndị mmadụ aka mgbe ọ nọ n'ụwa. Unu chetara ihe o kwuru mgbe ọ gwọrọ otu onye ekpenta? Achọrọ m. Ọ ya, o mere ihe ndị ọ ga-emeli iji nyere ndị ọzọ aka dị ka unu. Ọ ya mere anyị ejighị unu egwu egwu. Oge eruola ka anyị gaa ozi ọma kelee Chi. Ị chere na ijikerela? Mba, ijikerebeghị. O nwere ihe ole na ole anyị ga-ebu ụzọ kwuo gbasara ha. A na-akpọ ha atọ. Atọ kwa? Ee, ha bụ ezigbo nkwadebe, ezigbo ejiji na ezigbo agwa. Nke mbụ, ezigbo nkwadebe. Ọ ya bụ ihe mba anyị kwesịrị ime ka ozi ọma anyị nwee ike ịga nke ọma. Ọrụ ọbụla nwere ngwaọrụ eji arụ ya. Anyị nwekwara ihe ndị anyị ji akụziri ndị mmadụ ihe. O nwere ike ị na-adị anyị ka ọ bụ na ya amaghị nke anyị ga-ewere. Ma ụjọ atụla gị, ọ dịkwuola mfe ịchọta nke anyị chọrọ. Inwetacha ihe ndị ị ga-eji akụziri ndị mmadụ ihe, mụgharịa ihe ị ga-ekwu tupu ị pụwa. Agala nọrọ n'ihu ụlọ onye gara na nke ya mụgharịwa ya. Ugbu a, ebe ọ bụ na ị kwadebechala, anyị ga-ekwuzi gbasara ezigbo ejiji. Otu ejiji anyị dị ezigbo mkpa n'ihi na anyị na-anọchite anya Jehova. Anyị jikewa ozi ọma, anyị kwesịrị ịhụ na otu anyị dị agaghị eme ka ndị mmadụ lewe ozi ọma anyị na-ezi anya ọjọọ. Jehova achọghị ka anyị dịrị agha, kama ọ chọrọ ka ejiji anyị kwesị ekwesị, dị ọcha, anyị agharakwa ị na-esi isi. Anyị na uwe anyị kwesịrị ịha, mana o kwesịghị ịtapara anyị n'ahụ. Anyị ga-abọ isi anyị abọ, gharakwa iji ejiji ga-eme ka elewe anyị ka fim. Ịmakazi nwa m, ugbu a ka anyị kwuzie gbasara ezigbo agwa. Otu anyị si akpa agwa ma anyị nọrọ n'ozi ọma bụ ụzọ ọzọ anyị nwere ike isi mee ka etoo Jehova. N'ihi ya, na-akpa ezigbo agwa, na-ewetu olu ma echewa ọchị ma ọ bụ kwuo okwu. Anala agbagharị, emebila ihe mmadụ ma ọ bụ nyewe ụlọ ya. Anọkwala n'ihu ụlọ mmadụ na-eri ihe. Cheta na anyị nọrọ n'ozi ọma, ndị mmadụ na-ahụ anyị. Agwa ọma anyị nwekwara ike ime ka ha mara Jehova. Anyị achọghị ime ihe ha ga-eji kwuo ihe na-adịghị mma gbasara ozi ọma anyị. Anyị nweziri ike ịga ozi ọma? Ee, ọ dị ka ijikerela. Anyị ga-emezi ihe atọ ndị anyị kwuru okwu ha. Ndewo, aha m bụ Kelechi. Aha gị kwanụ? Daalụ Kelechi. Aha m bụ. Kemgbe ụwa, Jehova hụrụ ụmụ mmadụ n'anya. Ma ọ dị mwute na ọtụtụ n'ime ha emeela ihe gbawara ya obi. Ma ụfọdụ emeela ya ezigbo obi ụtọ. Jizọs na-eme Jehova obi ụtọ mgbe niile. Ma obi adịghị Setan mma maka ya. O mere ihe niile o nwere ike ime ka Jizọs mehie. Ọ bụrụ na ị bụ ọkpara Chineke, gwa nkume a ka ọ ghọọ ogbe achịcha. E dere sị, ọ bụghị naanị achịcha ga-eme ka mmadụ dị ndụ. Ọ bụrụ na ị bụ ọkpara Chineke, si ebe a wụda.
mmụọ ozi ga-eji aka ha ghọrọ gị ka ị ghara ịkpọ ụkwụ na nkume. Gosi ha onye bụ. E dekwara sị, elela Jehova bụ Chineke gị ule. Lee alaeze ndị a niile. Ọ mụ nwe ha, ọkwa onye ọbụla m chọrọ ka m na-enye ya. Ihe a niile ka m ga-enye gị ma ọ bụrụ na ị daa n'ala fee m ofufe. Si ebe a pụọ, Setan, n'ihi na e dere sị, ọ bụ Jehova bụ Chineke gị ka ị na-aghaghị ife ofufe, ọ bụkwa naanị ya ka ị na-aghaghị ijere ozi dị nsọ. Jizọs kpebisiri ike ime Jehova obi ụtọ, ma ọ bụghị naanị Jizọs ka ime otu ahụ dị mkpa, ọ dịkwa gị nwa mkpa. Aghọta m ihe ị na-ekwu, mpa. Ọ dị mma, agwa gị nwekwara ike ime Jehova obi ụtọ. Ihe mmụta dịrị ụbọchị anyị nke taa si n'ilu isi 27 amaokwu 11. I chetara ihe amaokwu ahụ kwuru? Ee, ọ sịrị, mara ihe nwa m, wee mee ka obi m ṅụrịa. I chetara ya, sọpụrụ Chi. Ebe ahụ na-ekwu gbasara gị. Ihe ndị ị na-eme kwa ụbọchị, ọ bụghị naanị na nnukwu ihe, kamakwa na ụmụ obere ihe, nwere ike ime ka obi Jehova ṅụrịa. Cheta na ihe anyị mụrụ n'ụtụtụ a, ụmụ m. Ama m na unu ga-eme Jehova obi ụtọ. Ka anyị kpee nụ. Ụmụ akwụkwọ, anyị ga-ele ule taa. Sọpụrụ Chi, ịzatacha ajụjụ a niile, ị ga-agba onye mbụ na klaasị a. Onye mbụ na klaasị a. Kelechi, ị chọrọ ịgba? Bịa gbaa, ọ na-atọ ụtọ. Hapụ onye a, ọma nke a na-akọ. Nye m ya ka m gbaa. Ị ga-agba ka ọ na ị ga-agba? Ị ga-agba? Ihe nwekwara ike gaziere unu a.
imeela. Ehe, Kelechi, ị chetara ebe Samuel nọ jere Jehova ozi? Ọkwa n'ụlọ ikwu? Ọ ya, ọ dị ka ọ bụ ụlọ ya, ma ọ bụkwa ụlọ Jehova. Olee ihe ị chere ọ na-eme na ya? Ọ na-edowe ya ọcha. Iji ya, ụlọ nzukọ alaeze dịkwa ka ụlọ Jehova. Olee otu anyị ga-esi eme ka Samuel? Ị gbalịala, Kelechi. Anyị na-edowe ụlọ nzukọ alaeze ọcha. Ọ na-egosi Jehova na anyị hụrụ ya n'anya.
Lee ihe ahụ ọ na-aga n'ụlọ akwụkwọ anyị? Daalụnụ. Anyị nwere onye ọhụrụ na klaasị anyị. Aha ya bụ Priya. O si India. Ama m, anụtụbeghị na mbụ. Geenụ ntị o. Unu ga-emekwa ihe omume abụọ abụọ. Onwe onye chọrọ onye na ya ga-arụkọ ka ya na Priya rụkọ. Sọpụrụchi, ọkwa m na gị ga-arụkọ. Ngwanụ ka anyị rụkọwa. Ọ dị mma. Abịa na peji nke mbụ, m na-eche na anyị nwere ike ime nke a na nke a. O nwere onye na ya. Olee ihe Jizọs gwara anyị ka anyị mee iji gosi na anyị bụ ezigbo onye agbata obi ka onye Sameria ahụ? Sọpụrụ chi. Ọ gwara anyị ka anyị na-ahụ ndị ọzọ n'anya. Priya, bịawa ebe a. Aha m bụ Sọpụrụchi. Ndewo. Efe gị amaka. Ebee ka ị nwetara ya? Ọ mama m kwara ya. O si n'obodo anyị. A na-akpọ ya Shawoka Maize. Ọ nke na-acha otu a kacha amasị m. Olee otu obodo unu dị? Ajụjụ unu zara taa amaka. Kelechi na Sọpụrụchi. Mama, anyị ga-aga n'ogige ntụrụndụ. Anyị nwere ike. Unu adịla mbụ jikere, mana anyị ga-eche ka anyị nụ ihe papa unu ga-ekwu. Ọ bịawadịla. Ọ dị ka o nwere onye ya na ya so anyị ga-ebula. Unu emeela. Ọkwa agaghị m emebiri unu ụbọchị taa amaka. Ọ dị mma, anyị ga-ebula nwanna Wilfred ma nyere ya aka mee ihe ụfọdụ. Unu anụla? Ka m weta ngwa ọrụ. Kelechi, ịma na taa ị ga-eme ihe Jizọs na-ada emekarị. Isi ihe Jizọs na-emekarị, gịnị ka ọ bụ? Imere ndị ọzọ ihe. Olee otu ọ bụ? Jizọs rụsịrị ọrụ ike. O nwekwara mgbe ike gwụrụ ya, ya chọọ ịzụlite ike. Kelechi, mgbe ndị mmadụ chọrọ ka o nyere ha aka, ọ hapụrụ ihe ọ chọrọ ime. Ka o nyere onye ọzọ aka. Ọ ya. Olee otu obi dị ya? Obi dị ụtọ n'agbanyeghị na ọ gaghịzi n'ogige ntụrụndụ. Kelechi, ị ma ihe gara eme ugbu a?
nsogbu gaara adị. Kelechi, ụlọ onye dị ihe a? Ụlọ Jehova. Were godi ya na ị kpọrọ ndị enyi gị ka ha bịa n'ụlọ gị. Ha bịa mebiere gị ihe niile iji egwu egwu. Chineke emeela onweghị ihe mere ụgbọelu. Ayi! Olee otu i chere obi ga-adị Jehova ma ọ bụrụ na ị gbara ọsọ gaa kwatuo nwanna nwaanyị Obiọha? Ị gaghị agwọli ya ma ị merụọ ya ahụ. Ọ ya mere ị kwesịghị na-agbagharị n'ụlọ nzukọ alaeze. Emela ihe ike ga-eji gwụ gị maka na o nwere ihe anyị ga-eme taa. 1 2 ngwa. Ka anyị gafee n'isiokwu nta bụ mweghachi ime mmụọ, ihe mere o ji dị mkpa. Ka anyị gụọ paragrafụ nke 9. Leghachi anya n'akụkọ ihe mere eme. Ndị Kraịst nọla azụ na narị afọ mbụ nwere ọtụtụ ngọzi ime mmụọ, ma Jizọs na ndị ozi ya buru ama na a ga-emere ezi ofufe na ọ ga-apụkwa n'anya. Olee ihe unu mụtara n'ọmụmụ ihe taa? Ihe ụra na ọmụmụ ihe adịghị mma. Igwu egwu na ọmụmụ ihe adịghị mma. Ọ ya, olee ihe mere anyị ji kwesị ị na-ege ntị n'ọmụmụ ihe? Chegodu na ihe ga-eme ma a sị na nnu ya egeghị ntị mgbe Jehova nọ na-agwa ya otu ọ ga-esi arụ ụgbọ ahụ. Papa, ọ bụghị otu o si mee. I kwuru eziokwu. O gere ntị. Ntị ahụ o gere zọkwara ya ndụ. Ige ntị n'ọmụmụ ihe nwekwara ike ịzọ gị ndụ. Jenesis isi amaokwu 22 sịrị, Noa wee mee dịka ihe niile Chineke nyere ya n'iwu si dị. O mere n'otu ahụ. Ngwanụ ka anyị kwadebe ọmụmụ ihe. M chọrọ ịza ajụjụ n'ọmụmụ ihe. Na mụ akwa. Ọ dị mma. Olee ihe ị chọrọ ịza? Amaghị ihe m ga-aza. Ị nwere ike ikwu ihe ọ bụla gbatara gị n'uche, ma ọ bụkwanụ gaa akwadebe. Olee nke ị ga-achọ? Nke a ka ọ bụ nke a? Nke a. Ọ ya. Mama unu hụrụ unu n'anya. Ọ ya mere o ji agba mbọ esiri unu nri ga-atọ unu ụtọ. Ọ otu a ka ị kwesịrị ị na-eme. Ị kwesịrị inye Jehova ihe kacha mma ị nwere n'ihi na ị hụrụ ya n'anya. Ọ ya mere ị ga-eji na-akwadebe ihe ị ga-aza akwadebe. Olee otu ọ? Ngwa, weta akwụkwọ ga-amụ n'ọmụmụ ihe. Ka anyị kwadebe otu azịza dị nkenke. Nke mbụ, olee ajụjụ ị chọrọ ịza? Nke abụọ, chọta azịza ya na paragraf. Nke atọ, detuo ihe ị ga-eji echeta ya. Nke anọ, zagodi ya. Ugbu a ka ijikere. Sọpụrụ chi, jisie ike ka ịza nke gị otu isi ghọta ya. Mpa, ọ bụrụkwa m na-akpọ ya. Anyị ga-akwadebe azịza abụọ ma ọ bụ atọ, adịghị ama ama. Ọ bụrụkwa m na-enwe nke a kpọrọ m zaa. Ike agwụla m. Mba, ike agwụla gị. Onye ọbụla mana ịnwala ike gị, ma gị nwa, ma ụmụnna, ma Jehova. Ihe a m na-anụ isi ya ga-atọgbu onwe ya. Ọkwa unu ga-eri. Jehova bụ ụzọ kee Jizọs, mechazie kee ndị mmụọ ozi, ma enweghị anyanwụ, ọnwa na kpakpando. Ụwa adịghịkwa. Onye ma otu ihe dị mgbe ahụ? Lekwa otu ihe dị mgbe ahụ. Ebe niile gbara ọchịchịrị. Jehova bịara kee kpakpando na anyanwụ, mechakwa kee ụwa. Ma ụwa adịghị otu ọ dị ugbu a mgbe ahụ. Naanị ihe e nwere mgbe ahụ bụ nnukwute osimiri. Mgbe e mechara, ọ bịaziri mee ka ala pụta. Chineke mekwara ka ahịhịa pupụta.
meekwa ka osisi tolite. Hey papa, nwa bebi m. Enyela onwe gị nsogbu, m ga-ewetara gị ya. Lekwa ya. Mpi meba. Ụmụ anụmanụ kwanụ. Chineke bụ ụzọ kee ihe ndị bi na mmiri. Na ụmụ nnụnụ. Papa m na-efezi efe. Ị mazi ihe ọzọ Jehova kere? O kere ụmụ anụmanụ niile na-aga n'elu ala. Lekwa enyi. Ọ bịaziri kee ndị mmadụ. Jehova kere ụwa na ihe niile dị n'ime ya. O mere ka ụwa maa mma, otu ga na-eme anyị obi ụtọ. Ọ chọrọ ka ihe ndị o kere na-enye anyị ọṅụ ruo ebighị ebi. Ngwa ka anyị kpee ekpere, ka anyị kelee Jehova. Ọbọnkụ merila ha. Balagan, ọbọnkụ abịala. Kelechi. Anyị chọrọ onye ga-adụrụ anyị ọgụ. Kelechi. Ọbọnkụ ị ga-emeli ya. Gosi Kelechi. anyị iji bụrụ ọbọnkụ. Nda, ị lọtala akwụkwọ? Ee, legodi ihe ọkpọnkụ ji akpa ike. Kelechi, ihe ahụ ọ gịnị? Ọ ọkpọnkụ, ọ na-akọ ndị mmadụ ọgwụ. Ọ na-akọ ọgwụ. Ọ enyi m nyere m ya. Ha na-aga ili ya na fim. M soro m ha. Chai, enyi gị nyere gị ya. Ahụrụ m na ọ na-eme gị ezigbo obi ụtọ. Ngwa bịa ka ị ṅụọ tii m mere gị, nụ. Ị sị na ihe enyi gị nyere gị na-akọ ọgwụ? Kelechi, onye ka ike ọgwụ na-amasị? Ọ Jehova ka ọ Setan? Setan. Ọ ya, ike ọgwụ adịghị mma. Ọ ya mere Jehova ji kpọọ ya asị. Ọ n'ihe ịma na Jehova kpọrọ asị ka ị chọrọ iji na-egwuri egwu. Ị chetara ndị anyị mụrụ banyere ha n'ofe ezinụlọ? Olee ndị bụ ndị a? Adam na Eve. Ha rubere Jehova isi? Mba, ha nupụrụ Jehova isi, ezigbo iwe wee ya. Ugbu a, olee otu i chere obi ga-adị Jehova ma i jiri ihe ọ kpọrọ asị na-egwuri egwu? Ị che na ọ ga-eme ka Jehova nwee obi ụtọ ka ọ bụ mwute? Mwute. Ọ eziokwu, ị chọrọ na ịkpasu Jehova iwe? Mba, achọghị m ka Jehova wesa m iwe. Mụnwa achọghịkwa ka Jehova wesa nwa m nwoke iwe. Ugbu a, olee ihe ị chere na ị kwesịrị ime ihe a iji? Kelechi, ị bụ ezigbo nwa. Ị na-eme m obi ụtọ. Ị ma onye ọzọ ị na-eme obi ụtọ? Jehova. Ya, Jehova hụrụ gị n'anya n'ihi na ị na-erubere ya isi. Ime m chọrọ ka anyị gaa ugbu a. Mba. Ka anyị gaa zụta biskit. Ka anyị gawa. Ihe akwụkwọ Samuel nke mbụ na-ekwu. N'akwụkwọ nsọ Hibru oge ochie, Samuel nke mbụ na Samuel nke abụọ bụ otu akwụkwọ. Ọ bụ ndị amụma aha ha bụ Samuel, Gad na Netan dere ha. Samuel dere isi mbụ ruo isi 24. Ihe edere na Samuel nke mbụ bụ ihe mere n'ime ihe karịrị otu narị afọ, malite n'ihe dị ka afọ 1180 ruo afọ 1078 tupu oge ndị Kraịst, bụ afọ ọ ga-abụ na edechara ya. Ọtụtụ ihe a kọrọ n'akwụkwọ a bụ gbasara ndị ndu anọ e nwere n'ala Izrel. Ha bụ Ilaị nnukwu onye nchụaja, Samuel onye amụma, eze Sọl na David. N'isi nke mbụ, nwaanyị a ga-aha ya bụ Hana,
rịọrọ Jehova ka o nye ya nwa. O kwere nkwa inye Jehova nwa ahụ ka ọ na-ejere ya ozi. Chineke mechara nye ya nwa. Mgbe ọ napụrụ nwa ya aha ya bụ Samuel ara, ọ kpọgara ya Ilaị nnukwu onye nchụàjà na Shaịlo. N'isi nke 3, Jehova gwara Samuel ka ọ gazie Ilaị gbasara ahụhụ ọ ga-ata ya na ndị ezinụlọ ya, n'ihi na o kweghị abara ụmụ ya na-eme omume ọjọọ mba. N'isi nke 4, ndị Filistia buru igbe Jehova n'ebe ndị agha Izrel mara ụlọ ikwu. Ha gbukwara ụmụ Ilaị abụọ aha ha bụ Hofni na Finihaz. Ilaị dị afọ 98 mgbe ahụ. Ozugbo ọ nụrụ ihe a, o si n'oche ya dala azụ ma nwụọ. N'isi nke 5 ruo n'isi nke 7, ndị Filistia bulatara ndị Izrel igbe Jehova mgbe Jehova tachara ndị Filistia ezigbo ahụhụ. N'isi nke 8, ụmụ Izrel kwụsịrị inwe okwukwe n'ebe Jehova nọ ma chọwa ka onye ha eze bụ mmadụ. N'isi nke 9, Jehova gwara Samuel ka o tee Sọl bụ onye si n'ebo Benjamin mmanụ ka ọ bụrụ eze Izrel. Ihe edere n'isi nke 11 gosiri na Sọl nọ na-eme nke ọma na mmalite, ma n'oge na-adịghị anya o bidoro ịnụpụrụ Chineke isi. N'isi nke 13, Sọl gara chụọ àjà ọ na-ekwesịghị ịchụ. N'isi nke 15, o meriri ndị Amalek, ma o gbughị eze Egag dịka Jehova gwara ya mee. Ọ hapụkwara anụ ụlọ ndị kacha mma ndụ. Samuel gwara Sọl sị, ọ ka mma irube isi karịa ịchụ àjà. Ọ gwaziri ya na Jehova ajụla ya ka ọ gharazie ịbụ eze. N'isi nke 16, Samuel tere David nwa Jesi mmanụ ka ọ bụrụ eze ga-anọchi eze Sọl. N'isi nke 17, David ji naanị ebe na nkume gbuo Goliath bụ dike ndị Filistia. N'isi nke 18, a kọrọ banyere otu David na nwa eze Sọl aha ya bụ Jonatan si malite bụrụ ezigbo enyi. Mgbe Sọl chọpụtara na David nwere obi ike, ọ họpụtara ya ka ọ bụrụ otu n'ime ndị ọchịagha ya. David na-eme nnọọ nke ọma n'agha nke na-amalitere ito ya karịa Sọl. Ihe a mere ka Sọl nwewere David anya ụfụ chọwakwa igbu ya. N'isi nke 19, David malitere ịgba ọsọ ndụ ka Sọl ghara igbu ya. Ọ nọkwa na-agbagharị n'obodo dị iche iche ruo mgbe Sọl nwụrụ. Ị maara na Samuel nke mbụ nwere ezigbo ihe ọ ga-akụziri anyị gbasara inwe okwukwe na irube isi. Ilaị na Sọl nupụrụ Jehova isi ma nwụọ ọnwụ ike. Ma Samuel na David si na nwata jiri obi ha niile fee Chineke. Chineke gọzikwara ha na ndụ ha niile. N'isi nke 24 na nke 26, David nwetara ohere igbu Sọl, mana David ekweghị akpọ onye a Jehova tere mmanụ aka. N'isi nke 25, Samuel nwụrụ, ndị Izrel niile ruokwara ya uju. David nọzi n'ala ịkpa Peran. O zigakwara mmadụ 10 n'ime ndị na-ejere ya ozi ka ha gakwuru otu nwoke bara ọgaranya aha ya bụ Nebal ka o nyetụ ha ihe oriri. Nwoke ahụ kparịrị ha, jụkwa inye ha ihe ọbụla. David jikeziri imesi ya ike. Ma nwunye Nebal aha ya bụ Abigail buru ihe oriri gakwuru David ozugbo iji gbochie ọdachi ahụ. N'isi nke 31, eji akụkọ gbasara ọnwụ Sọl na ụmụ ya ndị nwoke 3 mechie akwụkwọ Samuel nke mbụ. E likwara ha n'okpuru osisi tamarisk nke dị na Jebesh Gilead. Ka ị na-agụ akwụkwọ Samuel nke mbụ, chọpụta otu Ilaị na Sọl si kpatara onwe ha nsogbu. Chọpụta ihe mere Jehova ji hụ Samuel na David n'anya. Chọpụtakwa otu Jehova si rọrọ David ụlọ na-agaghị ada ada ebe esi nweta Mesaya bụ eze nke alaeze Chineke. O chere na ya ga-emeri, mana enwe otu ọ ga-esi emeri. N'afọ ọzọ m ga-agbakarị onye ọbụla n'ọsọ. Ọ maka na anọghị m n'ụlọ akwụkwọ unu. Hapụ ihe ahụ, ọkwa ịma na m gbakarịrị gị n'ọsọ ụbọchị ahụ anyị na ndị ọgbakọ anyị gara kporie ndụ. Kelechi, ọkwa ị chetara akụkọ a? Ee, ọ akụkọ gbasara ụlọ elu Bebel.
Ọ ya, olee ihe mere ndị a ji arụ ụlọ elu a? Ọkwa ka ha biri na ya? Ọ maka na ha chere na ha siri ike, chọọkwa igosi ndị ọzọ na ha ga-emeli ya. Ma olee otu Jehova si lee ihe ahụ ha mere anya? Obi adịghị ya mma. Ọ eziokwu, ọ ya mere o ji tisasị asụsụ ha ka ha gharazi na-etu ọnụ. Ma onye ọbụla na-etu ọnụ n'ụlọ akwụkwọ anyị. Ama m, ọtụtụ ndị na-etu ọnụ. O nwekwala mgbe mụnwa tụrụ ọnụ, mana ọ dịghị mma. Mgbe ọbụla anyị tụrụ ọnụ ma ọ bụ mee ka anyị ka ndị ọzọ, ọ dị ka anyị na-arụrụ onwe anyị ụlọ elu, otu ahụ ha mere na Bebel. Nchọ meme ihe na-enwetụbụ onye mere ya n'ụwa, enweghị ihe ga-eme m. Mana ama m na nka gị mara akụ basketbọọlụ. Enwebeghị ihe hụrụ. Ndị mmadụ si na mbọ aka ochie na-ịkpọ ụbọ. Ka anyị na-agbakwu mbọ ịka ndị ọzọ, ka anyị na-akpatakwuru onwe anyị nsogbu. Ị ma ihe kpatara ya? Ọ maka na ọdịda ga-esochi ya. Ọ eziokwu. Ihe ọzọ bụ na Pita nke mbụ isi 5 amaokwu nke 5 gosiri na Jehova achọghị ka anyị na-eme ka anyị ka ndị ọzọ mma. Ndị dị umeala n'obi ekwesịghị ịtụ ọnụ n'ihi na ha ma na Jehova ga-eme ka ha na-enwe obi ụtọ. Kelechi, bịa rie nri. Yipụkwa akpụkpọ ụkwụ gị n'ezi. Nka hichachara ala ụlọ a. O mama, anyị efedatawala. Kelechi, ọkwa mama gị si gị yipụ akpụkpọ ụkwụ gị n'ezi? Ị ma na mama gị tara ahụhụ hichaa ala ụlọ a. Olee otu obi ga-adị ya ma ọ hụ ihe anyị mere? Nsogbu adịghị. Ngwa ka anyị hichaa ya. Ọkwa ịhụla na ọ bụghị obere ọrụ. A sị na ị mere ihe mama gị gwara gị, o doro anya na ị garaghị arụ nnukwu ọrụ a. Nna, mgbe ọbụla anyị gwara gị ihe ị ga-eme, ọ n'ihi na anyị hụrụ gị n'anya, chọọkwa ka ihe gaziere gị. Ọkwa ichetara ihe anyị mụrụ n'ofufe ezinụlọ anyị. Lee ya n'akwụkwọ ndị Efesọs. Ọ n'isi nke ole? Nke 6. Ọ ya, ịgbalịala. Ngwa, lee ihe Jehova chọrọ ka ị na-eme. Ndị bụ ụmụ, iso ya, Kelechi. Na-eruberenụ ndị mụrụ unu isi, ka ihe wee gaziere unu.
Ọ ya mere iji kwesị ige mụ na mama gị ntị mgbe niile. Bịanụ rie nri o. Nna, bịa ka anyị gaa rie nri. O papa. Hiya. Weta aka ebe a. O. Pi pi pi. Chara chara. Pi pi pi. Ị na-ahụkwa ụzọ? Ndo. Ngwa gbasawa. Onye ghasasịrị ihe a? Kelechi, oge ofu ezinụlọ anyị eruola. Gaa weta akwụkwọ gị. Tụtụ ọkwa ihe ndị a niile ka ha ghara ichitu mmadụ. Na-ege mụ na mama gị ntị mgbe niile. Ị gbalịala. Ị bụ nwa na-erube isi. Ngwa, ka anyị gawa. Nwanne gị nwaanyị na papa gị na-eche anyị. Sọpụrụchi, gịnị ka esere ebe a? Ehe, ọ dị mma na anyị ezuola. Ka anyị kpee ekpere malite ofe ezinụlọ anyị. Sọpụrụchi, gịnị ka ị na-agụ? Hey, nye m ọkpụ m. Bịa nye m ya ugbu a. Ka na-ewute m, nne ya nwụrụ. M chọrọ ịgwa ya gbasara Jehova, mana ụjọ ekweghị m gwa ya. Ọ dị m ka ya bụrụ na obi kara m. Sọpụrụchi, obi ga-akali gị. Ị ma ihe ga-emenụ? O nwere ihe mụ na gị ga-eme ugbu a nnọọ. O nwere otu nwata nwaanyị chọrọ igosi gị. O nwekwara mgbe obi na-akaghị ya.
Hei, o yichara m. Ọ dị nnọọ ka gị. Aha ya ọ gịnị? Baịbụl ekwughị aha ya. Akụrụ akụkọ ya na Baịbụl? Gịnị mere ụjọ ji na-atụ ya? Esi n'obodo ha kpọrọ ya gaa ebe dị anya ọ na-amaghị. Ndị ha na ya na ebe ahụ akpọgara ya bụ ndị na-anaghị efe Jehova. A kpọgara ya na nke otu nnukwu onye isi ndị agha aha ya bụ Neeman. Ha manyekwara ya ka ọ gbawara Neeman odibo. Ịgbara onye ọzọ odibo abụghị obere ihe, karịchaa ma ọ bụrụ obere nwa na-agba ya. Onye isi agha ahụ bụ dike, ọ naghịkwa atụ egwu. O meriela ọtụtụ ndị iro ya n'agha. Mana ugbu a ọ nwere ọrịa ọ na-arịa. Ọrịa ahụ dị ka onye iro ọ na-agaghị emerili. O nweghị onye nọ n'obodo ha ga-agwọli ya. Gịnị ka ị na-ele? Gaa rụọ ọrụ ị na-arụ. Ezigbo ahụ na-arịa nna anyị ukwu. Ọrịa ahụ enweghị ngwọta. O nwebeghị chi anyị nwere ike ịgwa ya. Jehova ga-agwọli ya. Isi gịnị? M si Jehova. Ma anụkwala gị aha ahụ n'ọnụ ọzọ ebe a. Ị makwa ebe ị nọ? Anyị anaghị efe Chineke Izrel. Ihe ndị a bụ chi anyị. Mana ihe m na-ekwu bụ ị ga na-emechitu ọnụ gị. Unu abịala. Ahụ adịghị mkpa unu. Achọrọ m ịhụ ya, biko. Mba, biko. Mba, nwa m. Apụ. O, di m ọma. Nna m ukwu, ama m ihe ga-enyere gị aka. Gịnị? Anụkwala gị aha ahụ n'ọnụ ọzọ ebe a. Ị ga na-emechitu ọnụ gị. Ewetakwuru m gị nri. Jehova, ụjọ ji m. Agụghị ịhụ mma m na mpa m na-agụ m. Mma m gwara m na m nwere ike ịrịọ gị mgbe ọbụla m chọrọ enyemaka. Ma ndị niile n'ebe achọghị ka m kwuo ihe ọbụla gbasara gị. Jehova, ama m na ị ga-agwọli Neeman. Biko mee ka ahụ dị ya mma, ka ya na ụmụ ya na-egwuri egwu. Biko nyere m aka ka m kata obi gwa Neeman gbasara gị. Ị ga na-emechitu ọnụ gị. Ama m onye nwere ike ịgwọ di gị. Onye? Jehova, Chineke Izrel, Chineke m, onye mma ya ga-agwọli di gị. Ya dịsi ike gakwuru ya.
Nna anyị ukwu alọtala. Ahụ adịla gị? Ọ dị m n'obi. Enu, bịanụ, bịa na-abịa. Nna ka gị kemgbe. Ọ ugbu a ka m matara na enweghị chi ọbụla ọzọ dị m ma ọ bụghị Jehova. Nne, imeela maka ịgwa m banyere ya, nwa m. Ọ maghị ihe ga-eme ma ọ kata obi gwa ha gbasara Jehova, ma ọ ma na ma emere elu ma emere ala, Jehova ga-enyere ya aka. Jehova ga-enyekwara gị nwa aka ịkata obi. Agaghị m akatala obi ka ya. Ama m na ị ga-akatala obi ka ya. Naanị ihe ị ga-eme bụ ịmụ ihe ị ga-ekwu. Ị ga-enwezi ike ịkata obi mee ya. Ị chetara ihe anyị ga-eme n'abalị taa? Oke ofufe ezinụlọ. Ọ ya. O nwere ike n'abalị taa anyị na-ejiri ebe anyị na-anọ eri nri mere klaasị unu. O nwere ike ịbụ Nneka, mpa gị na Kelechi abụrụ ụmụ akwụkwọ ibe gị. Ị nwere ike ime ebe ị katara obi na-agwa anyị okwu. O ruzie echi, ị ga-ama ihe ị ga-agwa Nneka. Eche m agaghị m akatala obi, ma anwetara m ihe n'aka nwa agbọghọ Izrel ahụ. Ọ dị nnọọ ka m. Jehova nyekwara ya aka ịkata obi. Ndo maka ọnwụ nne nne gị. Lekwa akwụkwọ m wetara gị, ọ ga-enyere gị aka. Imeela. Ka ọ dị. Ngwanụ. Timo, ị chọrọ ihe m nọ na-agụ mgbe ahụ na bọs? Akụkọ ọla akụziri m gbasara Jehova. Aha Chineke. Akụkọ na-akọ gbasara ma ihe ga-adị mma n'ụwa. Ọtụtụ foto dị a ga-enekọrọ gị ịmụta gbasara Chineke. Ọmaka, imeela. Ka ọ dị. M chọrọ ịgwa ụmụ akwụkwọ ibe m gbasara Jehova. Ụjọ jide m. Ama m na ọ ga-enyere m aka. N'ihi na ọ bụ enyi. Unu emeela bịa leta m. Ngwanụ ka ọ dị. Mma, nwanna nwaanyị Obiọha ọ ga-anwụ? Anyị amabeghị. Ọ na Jehova agaghị emeri ka ọ gbakee? O nwa m, enwela ihe o mere ga-enyere ya aka. O, ị chetara onye ahụ o zitere? Jizọs. Mana olee otu nke ahụ ga-esi nyere m aka? Ọkwa ị chetara afọ ole Adam kwesịrị ịdị ndụ? Ruo mgbe ebighị ebi. Mana o nupụrụ Jehova isi, ya eme ihe niile emebie. Ebe anyị bụ ụmụ Adam, ọ ya mere anyị ji ya rịa ọrịa, na-aka nka ma na-anwụ anwụ. Mana olee olileanya Jehova nyere anyị? O sitere Jizọs ka ọ bịa nwụọ, na-achị anyị ndụ ahụ Adam tụfuru. Olee ihe mere ọ ga-eji emeli ihe a? Ọ maka na o zuru oke ka Adam, mana o rubere Jehova isi. Ọ ya. Ekele dịrị Jehova na o zitere Jizọs ka ọ gbapụta anyị.
anyị niile nweziri olileanya ịdị ndụ ebi ebi na paradaịs. Mgbe ọbụla anyị nwere nsogbu otu anyị nwere ya ugbu a, olileanya a ga-enyere anyị aka ịdị ya. Ei, nwanna nwaanyị Obiọha. Ọ gị nwa? Ụmụ m, Jehova chọrọ ka unu na-enwe obi ụtọ, ka unu gharakwa ịdaba na nsogbu, mana e nwere ndị ga-achọ ime unu ihe ọjọọ. Ọ ya mere Jehova ji nye unu akọ na uche. Akọ na uche dị ka mgbịrịgba na-eme ka mmadụ mata ihe o kwesịrị ime na ihe ọ na-ekwesịghị ime. Ọ ga-eme ka unu gbara nsogbu ọsọ. Ugbu a, mụ na mma unu ga-achọ ile ma mgbịrịgba unu ọ na-arụ ọrụ ọfụma. Unu ejikerela? Ọ bụrụ na mmadụ agwa unu ihe menyere unu ụjọ, gịnị ka unu ga-eme? Amaghị m mana ụdị ihe ahụ dị m. Kwụsị ya. I metere ya, gwa ya kwụsị ya. Gaa kọkwara mụ na mma gị ihe merenụ. Ezorola anyị ihe ọbụla. Ihe ọ sọkwara ya bụrụ. Ọ bụrụkwanụ na mmadụ asị gị mee ihe ịma na ọ dịghị mma, M ga-asị ya mba. I kwutere ya, isi ya mba, ga-esi ebe ahụ pụọ. Onye ahụ chọwakwana ibitụ gị aka ebe ọ na-ekwesịghị. M gaghị ekwe ya. M ga-esite ebe ahụ pụọ. Ọ ya Kelechi, ọ bụrụgodo onye ime ọfụma si ya mba, sikwa ebe ahụ gbapụ. Sie mkpu si ya, kwụsị ihe ahụ, m ga-agwa ya mpa m. Kwụsị ihe ahụ, m ga-agwa ya mpa m. Ihe ọjọọ na-eme n'ụwa karịala, mana ụjọ atụla unu. Chetanụ na unu nwere akọ na uche, nwee nne na nna hụrụ unu n'anya, nweekwa Jehova. Otu nkwikwii dị na-eme ka ọ ghara ị na-emechi ụzụ ma ọ na-efe. Olee otu o si eme ya? Abụba ndị dị n'ihu nku ya rọtụrụ arọ nwekwa oghere. A chọpụtara na ikuku isi na oghere ndị ahụ na-agafe mgbe ọ na-efe na-eme ka ọ ghara ị na-eme oke ụzụ. Ihe ọzọ bụ na abụba ndị dị n'ọnụ nku ya esichaghị ike. Nke a na-emekwa ka ọ dịrị ikuku mfe ịgafe. Abụba ndị ọzọ dị na nku ya na-enyekwa aka eme ka ọ ghara ị na-emechi ụzụ mgbe ọ na-efe. Ndị sayensị nọ na mahadum Cambridge lere nkwikwii anya mepụta ihe a ga-eji na-ekpuchi aka ihe ndị a dị ka fan na-eji okpomọkụ si n'ikuku emepụta ọkụ eletrik. Ndị mbụ ha mepụtara mere ka ihe ndị a na-efesikwa ike, meekwa ka ụzụ ha belata mgbe ha na-efe. N'ọdịnihu, ndị sayensị na-atụ anya imepụta ụdị ihe a ha ga-eji na-ekpuchi ihe ndị ọzọ. Gịnị ka ị chere? Nkwikwii ọ nọkọtara adịrị ka ekere ya eke?